ebe anụnwa ga-eme gị ibido mebe ọgụ. Otu nụnwa Disemba lụrụ ebe a ịmaga ego na-ele akpa rice na ọ bụ na izulu akpa rice gụọ akpa rice chọọ ndị ị ga-ekele akpa rice chọọ ndị ị ga-egbu onye ọbụgodu mmanye ebe nabakwa na vileji naba na vileji gị kpọọ mma gị ma ọbụgodu na ịma nna gụọ akpa rice n'ọnụ ma ọda nya chọọ ndị na-ewere ka ọ raba ka ọ ka elụbe nya ọgwụbụ thank you very much whatever ọ na-alụ thank you whatever ọ na-alụ. Ọ bụ ndị nụnwa bụ ndị mmụọ ọba ga-akwụ mbọchị a ga na-eme gị ikpe ọnwụ asị na a na-ekpe mmadụ ikpe ọnwụ onye bụ mmụọ ndị a bụ ibe ga-ekunyite wee sị na onye ama nwụọ. Ị ga-emegide ọgọ meelụ mmụọ ọgọ, ị ga-ekenegide kene mmụọ ekene, ị ga-emegide ibe dị mma meelụ mmụọ ibe dị mma. Ọkwa bụ this season now ịbụrụ n'ebe niile dị tight cheki aka gị ọ bụ na o nwere ego idebelu na-enwere ebe ọ na-alụ wepụta some part in that money. And sometimes ndị models baby bụ ndị anụnwa ndị a na-enekọtaba bụ ibe unu na-enye dị ego bana spend dị ego jeke na-egbuo ụlọ. O nwere ndị models baby ka mma maba bi na maba nọ na be unu models baby ka mma mama nọ na village gị na village gị mee nkwayari mmadụ enyezina gị that quote a na-enye unu sị gị na iwere ego gị jee village people ekechie gị asị nwanne m naba village jee mee nkwayari ka ị malụ ndị ị ga-enyela aka na village. Chọọ mmụọ ogbenye na-ewere rice ka igote rice kaba lie. Chọọ mmụọ ogbenye na-ewere akwa chinyebe akwa kaba yili. Ị mara ibe email we sometimes give away na-eme na social media dị mma o mana o nwere ndị na-abụrụ ego gote phone talk more of it data. O nwere ndị bụ na bayọtazi ayịyọ na ba ma nli nọmbasị bayọtara ayịyọ ka bayọ eli nli bayọtazi ayịyọ ga-ebuli ọnụ. Go and remember them. So many people na-egwu na ọ na-abụba anyere mmadụ aka onye abụ atọ nụ against them na onye meba ji wee kwụsị inye aka. My brother, my sister, you are doing yourself. Ị na-eme onwe gị nwata na-ata akara na-ata ego ya. Let me now tell you in other way round o nwere ndị ekele n'ụwa anụnwa ekele beba bụrụ limited mana fa supplier in the spiritual realm. Let me tell you some beggars bụ a multi-billionaire in the spiritual realm but is not manifesting maka gịnị na emere ka ha bụrụ a beggar. And whenever you help them, that is when you will the wealth of kwesịrị iweta n'ụwa nka. The more of us say thank you si na never sell gị bụ million nọ na ị ga-eweta. Can you imagine? Some poor people need to tell you thank you for you to become a millionaire. Some people need to forgive to become a millionaire. That is what I'm trying to say. Magana, so many people feel now about human being, about human being. Respect whosoever respect whosoever I meet in life. One boy you never know who that one boy is. One boy my boy on your Magande madam. In a treaty one boy can one what an uncle. Mamma aka gị na-handle over boutique nwa bed nke ya bi n'ụlọ mgbe anyị jeli maid Adams ebe anyị ji alara ụlọ bụ 1 ma 2 ma bụ 12 ka anyị ji alara ụlọ. Kedu ka maid nọ na be gị kedu ka isi handle ya? Ịfụrụ anụ nwa maid anyị na-eche oke ịfụrụ anụ nwa be ịya ama nwa be maka na nwa be ka a na-akpa nwa be m. Ịfụrụ anụ nwa be ịma na nwa be ịfụzie nwa madam ịfụ nwa ịma na nwa madam a na-emenwu nwa gị a na-emewe chọpụtabụ onye bụ nwa gị manya na onye na-enekwataba na-aga n'ụzọ ọ bụ na a na-achọkwụta mana ịda eme ọfụma you are not doing well. Ị bụrụ ezigbo mmadụ ịdịrị eme ọfụma. You can attract more wealth by blessing people you are better than. Nwata ahụ nọ na be gị ka ị na-etiriti ka kọmọna mana sometimes chi gị ga-abịa nke na ya ebili the way is a treat nwa maid ka isi treat chi gị ifili ya na nke na chi gị dị na mma
mmụọ ikwesịrị inyere gị aka ga-abịa n'ime nwa medi nke na ya bi banye bịa possess ya nọdụ na monitor gị ka ọ mara ibe ị ga-eme. The way isi etriti nwa medi nke na ya bi bụ the way mmanụ nwa ga-esi wee retaliate to you. That thing ị na-ayọ bụ otu nwa chi gị ga-esi wee za gị. Let me tell you, some people, the people that you help need to turn against you, because if they help you, if they say thank you to you, a man of that blessing equals any water from that help in your life, and I got dilute here. Who am I talking to? All my people na baba nyele mmadụ aka tati na expect na onye bụ ga-abịa every day ọ batala otu ndị Yoruba si eme asị gị ekwu lanọ ekwu injonye ekwu gịnị nwanne ekwu last year ekwu last week ekwu nke nwa ịchọ ka onye kene gị ọ pụta ebe ụtụtụ okene gị ọ pụta mma aghasị okene gị izu ụka okene gị. O nwere ndị chi gị achọrọ ka ba kene gị. Stop reminding people inyela aka sịfaba bịa kene gị. Ọ bụ na ọ chọrọ ikene gị rapịa na enyemaka bụ inyelie bụ a seed ka isolu in the spiritual realm that is going to germinate. It will germinate and bear so many good fruits. Mana the more ị na-asị ya nya kene gị wee na-emezi ya ka ụwa niile malụ onye ka ndị wee gwa gị sị gị sometimes ị na-enyere mmadụ aka ikwezi ka ndị ọzọ malụ ma ọ bụ na ị chọrọ ịnata ngozi na enyemaka inyelu mmadụ. So many people ọbụlụgo ọbala unu notice me. O nwere ibe bụ na ị na-enye enyemaka ka ị tract ya like some celebrities na-eme giveaway ka ba wee followers. Ọ bụ na that is the purpose iji enye aka nke a dị iche. Yes, that one dị iche. Ma ọ bụ na ị chọrọ iji wee nata ngozi, ọ bụ na ị chọrọ iji nata ife ọma n'aka mmụọ, you don't need to televise it. You don't need anybody to know. You don't need anybody to be the witness. Let the person be the person to. Ọ bụrụ na ọ like ya ijeje gbaba ndị mmadụ ya gbaba ndị mmadụ. O nwere ego abụọ nyere gị aka tata na ọ mala gị isebula nọ n'iru ekene ya. Mana o nwere ndị ga-abụba nyere gị aka igbusi ibele ọnọrọ otu aralas ya. Ị na-ga onwe ife ọ bụ na onwe ife ọ bụ kamera dịkwa ya n'iru isebula na n'iru ya. Ị na-evidiyo ka ndị mmadụ wee na-afụ na ọ na-enye aka rinne. O bunye mmadụ machin o tinye vidio. Ọ bụrụ na ị na-eme ka ị na-egbu nwere ibe mgba gị na ọ bụ na ibe iji eme bụ ka ị weta followers, that one is okay, is accepted. Ma ọ bụ na ị na-eme ka ị nata ngozi, stop televising it. Stop allowing people to know. Stop allowing people to witness enyemaka inyelu mmadụ. At times enyemaka bụ inyelu mmadụ niile ka ọ dị secretive so that spiritually agwagị na so many people ị na-enyela aka na ba bụ a bunch of blessings spiritually. When you give them physically, spiritually, they will supply you. Once they say thank you to you, spiritually you are made. You already made. First year I don't know, I can say thank you for that in email. Don't force them to say thank you. If you force them to say thank you, that's another dilute again. And if you now make people obviously dilute again. Sometimes when you go to the hospital to help some people, stop televising it. What are the rules of spiritual world, spiritual realm? But even as anonymous, you know, look at anonymous and anonymous knows the rule. When you are doing salaka, stop televising. Anonymous knows the rule better than you. When you are helping people, become anonymous. Become anonymous. Anonymous knows the rule, knows the impact of the giving. Because anonymous want to receive from spiritual. And your God will email mmadụ. Or God will email mmadụ. Will impact okay play in your spiritual realm. Except me melek oplo chat, oplo bokolo komkom, biva dabatana, va mepe abu na onwere dia barapo hwe, ofefu eni ikuku. Maka gani ni televice gia. Ndị mmadụ asị go gi thank you akwụsị ese gị. Thank you mmụọ akwụsị ese gị. Ndị mmadụ asị go gi mana mmụọ mepe ọnụ ese gị. Thank you. Millions ana hụ na account gị.
kedu ibe nji maka ya wee na-eme program a? Ọ bụrụ ibe niile funarị ga-efunarị ka ị ga-achọ, because this world is programmed. O nwere some things asị na oge efunarị gị and na ịma nchọta ya, mana the more ị na-achị ya, o nwere some people moto efuru, the more ị na-achị ya, the more ị na-etufu ego moto, the more ị na-achị ya, the more ị na-etufu more money, the more ị na-achị ya, the more ị na-etufu more money, and onwe ka ị ga-achọta ya, ego gị na-efunarị gị. Nwe nke ị ga-abụ na emesịrị jiri onye zuli ya ịkpọchi na onye ahụ ewegolu dati moto wee bupụ ọnwụ, just like onye nke mgbalụ gị na ọ kata n'akara aka na ọ ga-anwụ na moto accident n'ime moto ya, na moto ya ga-akụlikọ akụlikọ maka na ọ chụrụ aja, maka na o mere intercede with mmụọ, maka na ọ bupụrụ aja ọnwụ, ewebata wee conclude wee na mmụọ ewesị na ọma nwụzi. Mana moto onu ọ kata n'akara aka na moto ahụ ga-enwe accident ya bụ na moto ga-akụ beyond repair. Eweluo that particular date onye bụ kwesịrị iwe accident ya bụ wee nwụọ, maka na onye achụgo aja something na-eme onye ahụ ejerezi ebe ọ kwesịrị ije, onye ahụ anọdụzi ya n'ụlọ, ovu enyi ya nwoke maọbụ ovu onye maọbụ mekanik abịabịa buru moto ya wee jebe n'ụzọ ka o jere lụọ moto wee kuliko moto. Mgbe mekanik kulikoli moto wee na-agba gị na ọ kulikoli ya, mmadụ wee na-agwa na mekanik nweta ebe ọ na-anya, a na-agụ ya kwụsị kwụsị, o wee nyegide nyegide wee kulie moto, iwezi mekanik na ihe akwụ m ụgwọ moto m. Ma ọ bụ na eji gị nwoke buru moto a paakị ya na biya, ndị ori wee bịa zuru ya, afụgo m onye ome, afụgo m onye ome, ndị ori wee bata bịa zuru moto, iwezi eji gị nwoke na ịma agwa ebe ọ na-akọ, amagwa m ebe ị na-akọ, kweburu moto m nye m ego ya, wee ji gị nwoke gụchara ego moto anya gị, ọnwụ na ịgwazili bịa gị ọnwa bụ echiftuta. Maka gịnị? Na moto a ka a chọrọ iji wee bupụrụ gị ọnwụ, ma nke nwa na-esi ọnwụ na ịchọrọ ọzọ ya, na ịchọrọ ọnwụ sibunye gị moto, ịralụ moto were ndụ gị tụnye. I don't know if you're getting my point. Nwasị gị na ọ dị mma ka ị na-etriti anybody no around you otu isi wee chọọ ka etriti ya gị. Ibe ga-abụ ọbụlụ gị di ya, ibe ga-abụ ọbụlụ gị ime onwe gị, ma ọ bụ nwa be gị, ma ọ bụ maid gị, ma ọ bụ boy gị, ma ọ bụ co-worker gị, ma ọ bụ onye na-alụlụ gị ọrụ, anybody at all in your life. Try ya ka treat the person with respect. Ibe ga-abụ ọbụlụ mmadụ ịchọ ka eme gị. Try ya ka treat the person with respect. Ibe ọbụla mere gị n'ụwa n'ụwa were reason and purpose o ji wee mee. Kedu ibe na ọ na-ịmụta n'okwu a na? Ibe na ọ na-ịga-amụta n'okwu a n'ụwa bụ ịchụ aja. Agwara gị sị gị na o nwere aka Chukwu dị na ndụ gị. Ọgwụ ịbụla aka Chukwu, aka chi gị bụ ibe dị na ndụ gị na ọ bụrụ Chukwu. Ama m na nke anụ nwaanyị ịma nghọta ya ndị ọma ngwa gị, ọ ga-afịa gara ịghọta, mana o nwere ibe nchọrọ ka ịghọta. Ama m na ọ dị very very hard for you to unlearn ibe ịmụta n'ụlọ ụka, eripelụ mpe ebe ịmụtasị. I give you reasons. Nwaanyị ga-anwụ n'operation no matter how long ọ kpọrọ Chukwu, iwu bụ na ọ ga-amụ nwa n'operation.